Igbo mụrụ nze mụọ ọzọ ekene m. Asị m ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Ebe ọbụla wụ ebe anyị nọwo ma afọ Igbo ka Chukwu nwee ike nọ na-agọzi anyị n'otu n'otu. Ama m na mba dị iche iche kpọrọ anyị ụgwụ dịka esi kpọọ ụmụ Israel. Amakwa m na mba dị iche iche hụrụ ndị Igbo dịka ndị nrohi ọ ndị ụmụ Chineke. Asị m udo dịrị anyị. Amụ onye ama dịka Obino, onye nke na-esi na Aka Igbo TV na-ezipụ ozi gbasara ndị Igbo na mba ndị ọzọ nọ n'ụwa. Ndị be anyị si na nwoke chọrọ udo ga-ahụ udo, nwaanyị chọkwara udo ga-ahụ udo. Ndị Igbo ebe ọlụ na-anọ, ụjọ adịla unu. Ụjọ adịla onye ọbụla bụ onye Igbo. Chukwu anyị na-efe mụ anya, Chukwu anyị na-efe so anyị. Ọ bụ n'eziokwu na ndị ọchịchị anyị emenweghị ihe ha kwesịrị imeni, mana anyị na-eji aka anyị gbara onwe anyị mbọ. Chukwu were gọzie anyị site na mbọ anyị. Taa ihe adịla otu ọjọọ na-awụ otu o kwesịrị ije dị, mana afụtara m ka m zie ozi ya iji kọwara ndị Igbo anyị na ndị ọzọ na-anụ asụsụ Igbo si na achọrọ m ikwu ihe gbasara ihe ndị obodo ndị oyibo na-akpọ slave trade, ya wụ ire mmadụ, ịtọrọ mmadụ ma ree mmadụ. Ihe etego aka o bidoro na Afrịka, o tego aka ọ batara na Naịjirịa, mana anyị chesi na ọ na-ala ọ labela. Anyị chere sị ndị ọcha ahụ bịara niile ịbịa ghọgbute nna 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 anyị na nne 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 nna anyị, ya wụ onye mụrụ papa anyị na onye mụrụ mama anyị. Mana ndị nke ochie aga m ese enwere ha agụmagụ isi karịa ndị nke taa. Anyị sị na anyị gara akwụkwọ na anyị ma izu, mana ha nwa ma izu karịa anyị nwa. Ndị nna nna anyị ma izu karịa anyị nwa taa. Unu chetara na ndị ọcha ọwụrụ mụrụ ndị na-agụ akwụkwọ, unu ga-ahụ na 1880 ka a bakara Afrịka iji bịa na-atọrọ ndị nna nna anyị were na-ala obodo ha ka ụmụ nwee ike rụrụ ha ọrụ. Na-ege ihe na-ekwu na ngwụcha ị ga-aghọta ebe o je, ka ha nwee ike bịa rụọrọ ha ọrụ n'afọ oge mkpọrọ ahịa. Taa emegharịala ha ya, anyị nwa ga na-achọ ha ka anyị jee rụọrọ ha ọrụ. Mụrụ nwa nkịta gị n'aka, okwu na-abịa. Ka olee ihe ha mere, olee otu esiri ha mee ya. Oge o ruru 1930, ha sị na aha kwụsịna nwaọla gbasara ime ọwụịtọ mmadụ ọwụire mmadụ na ọ kwụsịgo, asa kwụsịla. Mana agaghị nọkwa na- eli obere tili ya eru n'afọ 1940 ewere dee akwụkwọ sị a kagbuo ebe nwa ọwụna onye ọwụla egidere rere mmadụ ma ọ tọtara mmadụ ọ ihe ọjọọ ka o mere. Ewerekwe ndị ọcha dabịa lebawa anya na ihe nọ na mgbara na n'elu Chineke jiri gọzie ndị Afrịka, gabido na-achị dọwa oke ọrụ ke ndị ka ekwesịrị ichi ndị Cameroon m kwesịrị ịnọ na Naịjirịa ọ ma ekwesịghị ịnọ. Ndị ebe ndị Ghana na ndị Kotonu kwesịrị ịnọ. France, Germany, United Kingdom ha ebido dọwa ha ndị a na mba ndị ọzọ ndị bịara abịa bụ ndị ọcha. Ha ebido na-ejekwa mitin n'obodo ha na Geneva and other places, na-asị ka ha mara ihe ga-eme
ka ha ghara na ịbasi onwe ha ọgụ ka ha nweta ndị Afrịka anyị. Mana oge a na-atọ mmadụ ka esi na-atọ mmadụ site na ndị eze anyị, ndị ọchịchị anyị, ndị nke a na-akpọ traditional leaders then. Ka ihe mere ha bịa wetara ha mmanya ọkụ na-ete ete ọkaịkaị dịka anyị si akpa ya n'obodo, wetara ha abada George akwa a na-ama ama, wetara ha nnyo ọwụ enyo dịka mba ndị ọzọ si akpọ, wetara ha nnyo agaghị iji hụ onwe ha, wetara ha anwụrụ ma ọ taba, bịa nye ndị eze ihe ga mara nwakwa ha na-ere obiọma na-emeghịrị. Ndị ọcha abịa gwa ha na-esi nyekwa onyinye ego, ụnụ kpọdoro dị otu kpọdoro dị otu kpọdoro dị otu a, ihe kpọrọ lawa ahụ gị nye gị ego dị otu a. Ndị kebeka ya bịa sị ọwa otu ha dị ihe kpọdoro onye ma ndị ke na-ada uru, ha nwere ndị asị ada uru abara, ihe kpọrọ ndị ke na-ada uru ọbara bụ egala nye nwehi na ọtụ chi ebido enye ha ego dị otu, nyekwa ha Jọọjị ọzọ, nyekwa ha ka esi ahịa gara n'ụlọ ọtụtụ nwaanyị. Ha si mgbe m bịawa ha ghọchie ndị a na-akpọ ndị Kotima n'ụwa mbụ, mgbe anyị na-aga ala dị mma a na-akpọ ha Kotima na-eji agaje egide ndị mmadụ. Ha ghọchie ndị Kotima ahụ were kpe ya ndị amị ndị ke ndị ọcha ha kpọ bịa, ha na-aga n'ụlọ n'ụlọ. Unu chere na enwe ndị na-akpọ nwa dị iche ya ndị na-eji ekwugo okwu, ha sụọ n'okwu bekee, ha agba ha otu leta ejiri gbata ha ịsọ ozi okwu, a na-akwụ ndị ka ịhụ ụgwọ, a na-akpọta ndị mmadụ adị ndị ọcha na ele nne nna anyị na nna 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 anyị na ihe ọ bụ n'ihe chen mana ụkwụ ma n'olu pụrụ ha ndị ụfọ gbọtọ, ndị ụfọ ji ume shachuku pụrụ na-agaje ala bekee. Ndị nna nna anyị esi aha agaghị gani kama ha na-aga ha nwụọ, aha enwe ike dị ndụ ka ebe ha ọgụ a na-alụ a na-eme a na-egbu ndị gburu ụzọ, ndị a na-agwụrụ onwe ha n'ụzọ, apụrụ ndị ka a pụrụ gawa. Taa gịnị mere? Ọ kwụsịla ụlọ abịa meide ndị ka dịka Azikiwe na ndị ọzọ ndị ka Afrịka sị aha chọkwasị ndị echiwa anyị eruli nwere onwe anyị, ụmụbe alawa ka anyị hazie onwe anyị. Chụwa anyị na-ebido mewe emechekwara ihe ịsa Azikiwe ọwụ onye owe terọrist nọrọ n'ime na ha bịa meide kpam. Ndị Ghana, mba dị iche iche, Naijiria anyị abịalawa, ndị ọcha ala anyị nwere onwe anyị. Ama m so nwere onwe anyị enyere anyị ha nwụcha anyị ezigbo ebe anyị agala nwere onwe anyị, ha alawa. Mgbe eji ha lawa ebekeghị dị ala dobịa so ndị si anyị lawa na ha eliile anyị hụrụ na ha eliile anyị rụwa ebe anyị gachiri so gawa ebe ka anyị agaala ha akwụkwọ gụta gasa anyị lawa. Nsoke nsogbu adịghị, ahụ ego eme n'igbo ahịa ga-ebịa chọtakwa n'ụzọ ọzọ ịgagbute anyị. Ole gwara ụzọ ọzọ ha ga-achọ iji gagbute anyị, hesa ha ga-ile ndị ehi niile ehi wu ndị ekpiri mgbe e mere indipendent ahịa ga-ekpọ ndị amị ụmụchụshi ahịrị. Unu chekie ebe 1960 something 70 80 ha na-eme Afrịka mgbe ukwu memeghị n'obodo ka eme n'obodo ka ndị ọcha niile aka ha ekwu na meha eme ka achụchịa ndị enyi niile. Ha ekwe nkwa sị ebe asa anyị dị 100 and something million, ha mee 1000 ka ụmụdị nwa ego ozurule ha ka ụmụ nwee ike kwere ihe nọ n'ohe ha chọrọ saa abụọ ha gọgbede ndị kebeka anyị ahụ. Ndị kebeka anyị ebido chụchụgba ndị enyi niile bịara imeji nwe emeide ha bịa hụsa ha enwetawe n'ihe mgbe enwe ịrụ ọrụ ebe ka ha ebe ha gara ahụ. Ọ na wee gaa skuul ebe ndị kebe anyị be na Naịjirịa na-anụ orose mgbe Ojukwu gaa skuul na London. Ụnụ ma ha mere mgbe Queen of England bịakwara obodo, ụnụ makwa ha mere sọ papa Ojukwu moto ka ejikwara kwụọ ya ego ụlọ. So meide ha bịa mewe otu esi emewe eso oke meghị menigbu wee mebisawa ha. Ndị ọchịchị ndị ka ihe ghọtara mebiwe n'ime were na-ahụ ya obere mebiwe n'ime ha ele refinery anyị ebe esi awepụta petrol na kerozin mebisacha. Abịa ọzọ a na-arụ anyị nwekwe n'ọzọ asa anyị ga-ebiri ego anyị biri anyị ahụ eme ka emebisacha ya. Abịa lewa ya sị ndị otu ọzọ agaghị iji megbuo mebichi obodo
asị koolu egwudere n'Enugu eji emewe tren eji emewe ọkụ ọ dịkwa mma ọ gabara mmadụ n'ime o mekwere ke asị mgbe mebie na-ebe ebidokwa mebie okwete chete na ndị rụwa na reluwe mgbe ohe ka nkụ ọ bụla m ndị be anyị ole rụwa na reluwe jikwa na ezigbo ego na-azụ ụmụ ha emebi ebe abịasị ndị ọzọ a ga-eme n'Igbo kọmpanị ndị ka ihe kpọrọ ndị mgbe ohewo Mercedes Nigeria Toyota Nigeria Volkswagen Nigeria RT Briscoe ndị niile dị iche iche mgbe anyị nọrọ na ụlọ akwụkwọ enwe mmadụ na-awa enwe ebe a na-akpọ Lombak na ọnwa atọ gị gawa ebe ole gara ma ọ Port Harcourt ma ọ wụ Enugu ma ọ wụ mere na Nigerian Brewery gaa rụọ na Bata mere na Bata gaa rụọ na NASCO ọ gaa rụọ maka ụmụaka mgbe ego a na-abịa mebichacha ndị aga n'ala adịkwa dizụl nọ adịkwa petrol nọ adịkwa ụzọ dị mma adịkwa ka emere nini ka emeghe ala makwanịzi ndị ọcha aghụghọ ka ha gaa ebe kehi jee rụgharị ya ihe ndị enyi ebe anyị chụrụla ihe si aha akụkọ ịkpọ mmadụ ha akụkọ bekee ka anyị gakwana iwere aka anyị yọwa ihe ọkwana m eme taa n'ịga n'ọgbọ jakpa ndị si jakpa onye ọbụla gachara otu ile ezinụlọ ya ji afọ inwe ezinụlọ gị na nwunye gị na ụmụ gị abụọ ma nwata ma nwanọ unu emekọlara akwụkwọ unu agbara agawa ebe ihe mụ na-agawaghị Germany unu agawa UK ma unu agawa Canada ma Amerịka ihe niile agakwu ebe ọbụla bụ ndị otu iji aga achọwa anyị ihe utu ihe na ha eji achọ anyị mgbe nna nna anyị esa dịka nje na weta eji achọkwa anyị gbuo mana agabegharịrị ihe ya sị mebie na-ebe ka ha niile na-ebe gasa ma anyị agagada na emume anyị na-arụ ndị ọchịchị anyị kwado na nakpara echere mmasị ọwụ onye baa n'ọchịchị wụrụ gọvanọ ma ọ gara ya sị anyị ememe n'obodo gawa mba ndị ọzọ sịlọwanị dị arụwa n'ọrụ ndị ka emeghị ekwe n'ihe ebe mere kampen sị aha gị ime ma ndị ka ebeta anyị bụ ma gawa ntụrụ obodo oyibo ọwụ n'otu o kwesịrị iji adị ọwụ anyị ama ahụ ọwụ anyị ama ahụ emenwe anyị ọwụ anyị ama ahụ anyị menwe emegidele asị ka ha gwụla ebido ka akpọghị trafikin ụnụ ga-aga nwa ụmụ nwaanyị ha ga-akpọdo ụmụ ha ole kpọrọ ha kpọkalata eji akpọdo ebe ha esiri ji agbawa akwụla wetewere ha ego ndị ka ebido wetewa agbawa akwụla wetewere ha ego a na-eme a na-eri a na-aṅụ ha na-enye nne ha ukwu madam ndị ka na-ekweje ndị ọcha echikwere na anyị Abubakar Sakai 2013 agakwa jee lee ụmụ Chibok Girls vụkọrọ ụmụ skuulu ndị ọzọ bịakwa na-aba mba na onye ojii so ọ bụrụ ma ha dị ime dị otu 275 anya ga-ere ehi to slavery ihe a ga-ere ehi nara ego ma a na-ajụ ndị ebe ndị eche nwere ego ji ememe ndị ọgụ ọnụ nwa nnụnụ ga na-ajụ ebe eche eri nri mmadụ nwụchara ọnụ nnụnụ ya na-ajụsị ebe nnụnụ na-echi eri nri gịsa gị chọrọ ịkpọ m na-akpọ m ajụ m nene gaa na Wikipedia ị ga-ehụ ya ahụ bụ ndị m kwuo ị ga-ahụ ya ndị UNICEF fụtakwara kwuo ya sị lekwe Shaka mewu lekwesa ndị ere ndị Boko Haram ọnwụ na-amazụ nwere ndị mmadụ ụmụntakịrị ndị gide ụfọdụ n'ime nwere ndị nọrọla taa ndị ka achọrọ ha haruru ndị ka na-achọrọ ha ere ndị ụfọdụ ha alụrụ ọnwụdụ ya ikwu eziokwu anyị anwụọ otu owu ka mmadụ ga-enwụ anyị bịara ụwa amụrụ anyị otu amụrụ onye ọbụla otu ụbọchị maka onye ga-enwụ so nwee ndị be anyị ndị okenye anyị nwụchara sa ha ga ime ga-awụ ha anyị nwe ṅụrị taa maka ndị ọchịchị ọjọọ unu makwasị Dubai 20-25 years ago adịghị dị ka Dubai mana anyị nwere ego karịa ha anyị nwere ike ime ebe ka anyị ebe niile dị ka Dubai na Naịjirịa ma anyị chọrọ ime mana ndị ọcha adịghị ka ekwo mgbalere na-emebigoro kemgbe ọnwa 3 na 4 taa Burkina Faso MNQ Niger MNQ Gabon MNQ ebe ọzọ ndị dị iche iche emejọla dị ọdawa nke ọzọ emere ihe emejọ ọhịa ọnwe ndị ọcha na-eme mgbe ohu mana ọ bụrụ ma ndị ọchịchị ya na-achịta mmadụ mma ọ na-adịrị onye legwa n'anya ije ekwu udokwu ndị ya biko achọrọ m ihe ọsị ndị ọchịchị ọ bụrụ ma unu mee ememe anya ndị be anya esi ya ejiri ya bara ndanda kpọta ụmụ na-ememaghị ya
asa na dị anya ọma bachiri obi onye hụrụ bachiri obi ma adịghị mechuje mụrụ ha ọchịchị ka m kwudo m na mgbe ọzọ anyị ekwufucha asị m ka anyị mema ya emema udo dịrị onye Igbo ọbụla ebe ọbụla ị nọ na tụsa ojii tụsa ya ka o ru nwoke na nwaanyị aka ka anyị mara ma anyị nwere ike ime otu mmụta maọwa abụọ site n'ihe onyonyo udo dịrị unu